ndị niile nọcha na APC fa ekwuchana maka Nnamdi Kanu na-ekwuo na onye a na-agbakwuru Hope Uzodimma bụ Daddy Iya nyanwa ka ọ ya awakọsala maka Nnamdi Kanu echi na-ewe kwuo okwu ilelize Nnamdi Kanu ifu na very dark man ọdụrụ agịrị kịta na Cubana chief priest ifu ka o si wee call ya out na ọ ghọtacharazi wee na ọ ga minimize etu o si wele aminglu with the Cubana chief priest because na the way o si aga edocharazi anya ọ kọlụkwa Obi Cubana out mana nke chief priest bụ na ọ dị ka ya na chief priest aka dị cruise karịa Obi Cubana. Do you understand me? To the extent na also chief priest na o needed ka ọ bịa clear onwe ka o nwee ike ịghọta ịma na ya na-aba aka ya na-akọ ka ya na ya na-aba ada akọ na ma the reason very dark man ji wee nwụọ God nwụọ the mind nwụọ the impetus nwụọ the confident ịgwa chief priest okwu because of gịnị very dark man adịghị feed from him. This is why ọ ya mpụta ebe a na m agwa gị kwụrụ onwe gị ọ ya ahụ mbọsị ọgbọ chagharị ka ịghọtara ife a na-eme iji nwa ya okwu opinion gị because ọ na very dark man bụ somebody na-asako these people na bụ no because of ego ka o ji aga around them kapa wee nye ego kapa chọrọ ya something. Very dark man amanwụ that mụrụ ya pụta na social media kịta call Obi Cubana out call chief priest out. Do you understand? But somebody dị ka onye obodo na etu onye obodo nọ kịta onye obodo enwere ife billboard nwere ike imechi niile kịta onye obodo apụta call billboard atụ ya na-eme nwunye onye kpata onye ahụ pụta na social media na m agwa gị if all these social media influencers ndị Igbo anyị and some content creators ịma na fa bụ oti mkpu don't expect them to tell you the truth to say the truth or to speak truth to power. They cannot do that because mbọsị ọbụla ha bidoro ikwu eziokwu ife ha ji eri agwụ. Do you understand me? Now very dark man kịta na-apụta kịta na-aka nwa obi wee call Cubana chief priest out because of gịnị no an independent man ka ọ bụ ọ dị ene gị anya n'ilu na ka o wee were gị survive echi niile o nwere ife ọ na-expect from you na echi niile na-enye bi enye na tata o kwụziri maka gịnị ya na-enyezi enye. Do you understand? That is why o ji wee nwụọ that confident and the courage ịpụta na social media wee gbuo Cubana chief priest na o niile bịa clear onwe to the extent na Cubana chief priest bịa mekwe post na-ekele onwe afọ wee na-agwazi mụ na gị na-abụ na ya la nọ n'opposition wee kwuru maka Nnamdi Kanu because fa na-agwa tata ndị niile nọcha na APC fa ekwuchana maka Nnamdi Kanu na-ekwuo na onye a na-agbakwuru Hope Uzodimma bụ Daddy Iya nyanwa ka ọ ya awakọsala maka Nnamdi Kanu echi na-ewe kwuo okwu ilelize Nnamdi Kanu jiri na ndị Igbo be anyị gwava na ji mmanụ